alụsigo ha ọrụ ha anabago n'ụlọ. Ụlọ ebe bụ ụlọ ha. Wayo nne m hapụ mgbe anyị ruo n'ụlọ mgbe izu ike ya aghọta. Wayo wetuo n'obi. Ọkwa isi na ndị m ga-abụ ndị nke gị. Ọkwa isi na ebe ọbụla m bi ga-awụ ụlọ gị. Mụ ekwekwanụ nkwa na mma ahụ gị n'anya. Hapụ mgbe anyị ruo n'ụlọ izute ike ị ga-aghọta ogige ịbanye n'ime. Mba o nwere ebe unu ji azụ aga. Ịma mmụọ ụzọ na be m ka ya na-eje bịa na ka ya nabanụ. Ọdụm ndị ụmụụla m anyị analutela m. Eche m na anyị ga-ahapụ nwa ikorobịa anụrụ nwaanyị tee na nwunye ya eje nọrọ. Nwaanyị ama m na be anyị a ga-amasị gị. Dịka m siri gwa gị na mbọ mgbe ndị nke ọzọ hapụrụ ndị nke alụsigo ọrụ ha anabago ha na be ha. No. None n'obodo ndị nwụrụ anwụ. Agwa mana ị gadoro ntị. Ọ bụrụkwa na ịma ike ege dinta ntị n'okwu ya. Mana cherenụ ka nganyechi ya ụfọdụ ihe ndị nna tara njiri bịa nụọ gị. Ana m apụta. Unu ga-abịa ka anyị gbadaba n'ọsịsọ. O nwere ndị na-eche m. Ndị nna tara ụfọdụ ihe njiri bịa nụọ gị na-eche m. Ha na-ewechi ya ha azụ. Bịawanụ ka anyị gaba n'ọsịsọ. Hey, bịa kwụsị mkpu anụ unu eti. Unu ga-emegide ihe mkpasu ndị mmụọ iwe.
Not enough. Namo is my carrier. Oh, gay for narrow. Is it wine? Carrier. As the wine, you careful. You really are Toromuto, Chacha, or the woman. Igwe biko achọrọ m ka izie ndị odibo gị ka faje mmalụ ka ada anyị nwaanyị mere n'ụlọ ọfọ ya. Ụdị nrọ m rụrụ maka ada nwaanyị na-enye m nsogbu. Ihe a na-enye m nsogbu. Ọ bụkwa n'ụsọ ịlụ ajọ nlọ uchichi nya. Ntụ nsi fụta nwa nwaanyị obi adịrọ m mma. Mana akasị m onwe m obi ma na ebe ọ nọ na arụ ga-adị ya mma nwere ife ga-eme ya. Maka na ọdụm bụ nwoke gbasiri ike kwụsie ike. Ọfụ ya n'anya nke ukwuu. Onwe ihe ga-eme ya. Igwe nwụọ n'ihe ọjọọ dị ebe a ma ọ bụrụ na izie ya ka ha je marụ ka o mere. Nwụọ n'ihe ọjọọ dị ebe a na mmemme m karụsi eme maka ihe gbasara ada m nwaanyị amarọ m. Ọ dị mma enye egbuzina ya mgbu n'obi. Ọ bụ na onye ya enye ya obi ụtọ m ga-ezije ndị mmadụ. Mana kedu nwa obodo o si? Kedu obodo? Chineke mee. Igwe, ị mara ma jụrụ? Uju, eze nwanyị. Ebe ka ọdụm si? Eze nwanyị. Ewo! Echefukwa m ijupụta. Kedu n'ụdị ife mma efe a? Chikeze, ọ bụsịkwa mụ nwa. Ya gị vasị gbapụ n'uche. Bịa, Ude. Igwe. Kedu obodo ọdụm si? Igwe. Achọpụtaghịkwa m mana ọ bụ na o si ha n'ime agbata obi amanata anya. Ke nke ọ bụ abụ? Eze nwanyị achọpụtakwaghị m mana anyị ga-agba mbọ chọpụta. Bịa, Ude. Igwe. Achọ nke ịkpọkọ ndị eze na ndị ichie m n'ụtụtụ. Achọ m ịfụfa n'obi ma n'ụtụtụ. Kpọlụ ndị otu gaa n'ibele mmiri, gaa n'ugwu, gaa na ndịda, gaa n'ebe niile jụọ ese nwa nwaanyị. Jụkwalụ m ese ebe ọgọ nwoke si. Mkpụrụ ụbọchị ịnọ ka m na-enye ya ịlụ nke a. Igwe, ihe ọ bụla ikwu ka a ga-eme. Ọnọdụ na mmiri ncha baa m anya. Ke ndị nnu nyere nwa ada m nwaanyị. Ke ndị nnu jezila ada m nwaanyị Igwe. Efukwanụ m.
Ozugbo eze nwanyị tachie obi onwe ihe ga-eme ha mgbe ndị a ga-ejesi anata a ga-eweta ozi ọma ga-egosi ebe o si bịa gosikwa ebe na-ada nwanyị n'ọbụma Uju biko kpọrọ ya ka ochi ya n'ụlọ ya wee gba mbọ fụ na obedebe akwa Uju kpọrọ ya ka ọ gaa n'ụlọ ya gbakwa mbọ Uju ka ọ yara ibezi akwa Uju ke ndị nne ya ada nwanyị Uju ke ndị nne ya ada nwanyị Chikeze gịnị mee na ndụ gị ndị ichie ugbu a bụrụ oge anyị ji eme ihe n'usoro ka o si kwesị maka na ife na-egbu m bụ n'obi adọrọ m mma onye ọkụ na-agba bịara achụ oke akpọrọ m unu oku a ka njụ ahụ na ajụjụ n'ihe gbasara ada nwanyị akwa eke ọ na-anyị m alụ n'obi achọ nka njụ ahụ ncha zuzugbe kedu onye nwere ike ịlụta ebe onye ọbịa afọ ikebe nwa nke ọnụba si kedu obodo o si igwe m nwa amaghị ụzọ ahịa igwe ihe agbata dị m n'uche ejekwa m jụọ akwa nwatakịrị ekere ebe a na-anụga gị biko gbaghara m ọ dị ka eji ọgwụ eme ya gbaghara m n'ọmụwa mefie biko ụnụ ncha ndị fafa bụ onye nwere ike ịlụta obodo nwoke ahụ si igwe okwu gị gbado ụzọ nnọọ nke ọma mana ịgwa gị eziokwu oriri na ọṅụṅụ ndị mbọsị anyị ma aṅụrị mere onwere ọzọ onye uche gbaga ka jụọ nwoke biko na onye ebee ka ị bụrụ maọbụ onye bụ nna gị ma nne gị ebe ịghọta m igu n'isi dịka na-ekwu ofu mkpụrụ akwụ achọ ifu n'ọfa ọ dị mma
achọrọ m ihe ụnụ ayịyọ ka ihe ụnụ ayịyọ unu ga-ekuni na ngalaba unu si bịa unu lue ka unu zipụ ndị ntorobịa dịga na be unu ka fa baa ma n'ọfịa ma n'ọzara ma n'ugwu ma na mgbada ma na ikpele mmiri ka amalụ ma onwe onye ga-eweta ozi ọma ga-eso ada nwaanyị ma ọ bụ chọpụta ebe nwoke ahụ si. Ana m achọ ikwe nkwa na onye ọbụla n'ime unu nwee ike iweta alụmozi dị mma na mmanụ nye nwaanyị. Ọbịa bụ na nwata nwaanyị chọpụta ozi dị mma gbasara ada nwaanyị Adaeze mma eji ewu ise na-amụ nwa wee chọọ ya mma n'ọlụ ọbụbụ ọlụ. Unu nwee mkpụrụ abalị 4 iji wee mee nke a meelụnụ m ya ka mama m eku atụ ume. Ngwajeben na banụ agwọ nọ n'akịrịka na banụ igwe oke nkwụ. Ana m achụ mgbada ọwa m mkpi. Ikuku ama n'ọnya. Igwe Ochikeze. Ọkala mmadụ ọkala mmụọ. Kpọmkwem onye si ọbụrụ ya ome gịnị? Ọ gị na-afụ n'ife na-afụ na nzuzo. Kpọmkwem. Nnọọ n'obi ọgaranya. Ọ ga-adịrị gị mma Igwe. Ikuku ama n'ọnya. Ana m enwe mwute gbasara ada nwaanyị. Nsị ka inyocha ọfụma ntụ ọnọdụ ya si dị. Igwe. Ọkwanị ndị mmụọ ndị nwụrụ anwụ bịara nọrọ nwa nwaanyị. O tegwuri onye anwụrụ. Ọkwanị ka e wee nyochaa nwatakịrị anya. Ebe o. Ọ gịnị ka m mezi? Ị ga-eji were ụdị ife a wee kwụọ m ụgwọ. Na ebe ka unu nọ. Ama na-atọ okporo unu nọzikwa ya lie. Ha! Akwa ndeli. Kedu ife m ga-eme? Ọ dịkwali ndụ ebe ọ nọ? Igwe, ọ dịkwani ndụ mana ọ na-ana ndị mmụọ akakara aka jikwana ya. Kebe mmemme dụọ m ọdụ. Igwe, kpọkọ ụmụ okorobịa aka kara aka ndị akpa obi ka ha chọọ nwatakịrị a. Eze mmụọ nnọnụ. Igwe Ochikeze, ihe a bụ ụmụ okorobịa taa ndị kwetere ịga njem a. Igwe, awụ m Ogbuagụ. Dinta ahụ gbarịrị nnọọ ka ọ kwụsị ada gị nwaanyị ka ọ ghara ịlụ ọdụm. Nwoke ahụ onye mba. Igwe, itiri iwu si chọọ ka m bịaketa ada gị nwaanyị nso. O wuteghị m. Igwe, ịhụnanya m nwere ebe akụ eke nọ mere ka m ji kpọọ ekwe nkụ ịpalite njem a n'ala ndị mmụọ. Igwe, ma nwụ anwụ ma aga m adị ndụ lọta amaghị m, achọkwanụ m ịma. Ma ịhụnanya m nwere ebe akụ eke nọ mere obi ji isi m ike ịpalite njem a. Njem a anyị ga-aga anyị ga-alọtakwa ụmụ na ọnwụ ya. Ọwụ ihe mere ebe. Odogwu. Nnọọ. Na mbido ka anyị mgbaghara dịka mmeso omume ahụ emesoro gị si dị. Ya ịgbaghara. Wee na-ekwe nkwa na ọ bụ na ịga njem a na mụ na eze na ndị ichie m n'obodo ama na-atọ okporo niile ga-elekọta nwunye gị na ụmụaka gị anya. Igwe,
alụbeghị m nwaanyị afọ dị m ekwere m onwe m kwazi ya ga-awa akwa ka onwe onye ọzọ korobịa nyaanyị nụbeghị nwaanyị alụbeghị m achọkwanụ m ịlụ ọsọ wụ ha akwa eke dogwu igwe ga-adị aha mba azụ ndụ Ogbuagụ ezigbo ọdị ekpebiela m na mmadụ nri ukwu maka na asị na ezi ọyị ka ajọ nwanne korobịa igwe ị ga-ebi igwe aha m mbata Ogbuagụ wee ezi enyi m nwoke dịkwa ka azụ ndụ si were ezi enyi m nwoke ekpebiela m na m ga-akwụ ha n'akụkụ anyị wee malite njem a maka enwere ilulu ndị nna nna anyị na-atụ si na ọ wụ dibịa rijuru afọ ji abụ mkpọrọgwụ n'ajọ ọhịa odogwu anụ na-ebe ka anụ dịbe m obi juru m afọ nke ukwuu site na njem a unu na-amalite maka ahụtara m ya dịka ịchụ àjà nyere obodo anyị bụ Amanatọ Okporo m wee na-ekwupụtazi n'iru ọha na eze nọ n'ebe a na bido tata gaba onye fụrụ onye ọbụla na ụmụ ikorobịa taa tue ya dike ma ha jesie njem a nata n'udo mụnwa bụ eze ọchịka eze nke izizi na Amanatọ Okporo ga-echi ihe echichi pụrụ iche m ga-enyefa ugo nke a eji na-etufa dike ndikerere na Amanatọ Okporo eze mmụọ kala mmụọ kala mmadụ ị na-afụ n'ife na-afụ na nzuzo achọ nke kwado ụmụaka taa ọfụma na njem afa na-eje sie fa side efe side kafa wee gaa njem a nata ọfụma igwe n'abalị anọ taa ka ha na-ekuni njem dogwu ngwa sekpuru ana m ekwu na-ekwusi ike na ọ ga-adịla ụnụ mma o a sị na ajọ mkpa ama mkpa unu ajọ ikuku ama nke unu ka unu wee jee n'ọnya bụ ọgụ wee bulu ọṅụ wee bunatala anyị Amanatọ Okporo na-eche unu na-asị na udo ga-eso unu nata jebenu ga-adịla unu mma jebenu awanyego m ụlọ ọfọ ọdịnala agụghị ụzọ agụghị ọnụ o ji akwụnye nchika nchịta na nchi adarị elu akụfesịara ọdara awọ onye si ọ bụrụ di ome gịnị mụnwa bụ ikuku onye ji anwale ikuku ọdụ onye ji ejide dị ikuku n'aka ihe nyere mmụọ onye mmadụ naanị mmụọ bụ ikuku bụ anya na-afụ mmụọ fụ mmadụ onye si na okwu adị emebi ihe o rugwo ebe mmadụ kwara n'ihe nye kwuo na ọnya gburu mana anyị na-ekwu ya laa ihe eme gịnị o nwere ihe anyị ejighị ana m enye mmụọ ndị na-enye mmadụ nri gịnị ka ihe emedo naanị ikuku mara ihe ga-eme echi asọgwa soja ọdụ onye mara ihe ga-eme echi naanị ikuku mara ihe ga-eme echi o ikuku mara ihe ga-eme echi onye ga-anwale ikuku onye abịa nwale ọdụ onye mara ihe ga-eme echi n'ikuku mara ihe ga-eme echi o naanị ikuku mara ihe ga-eme echi o onye mara ihe ga-eme echi o ya bịa o ka anyị nwale naanị ikuku na-enye mmụọ nri na-enye mmadụ nri onye si ọ bụrụ ya ome gịnị asọkwa ka m nyezie m ụlọ ọjị ka m ga-enye ụnụ ọ na-abụnye ụnụ n'obere ụnụ anye nye n'ukwutu ukwu na agidigi ewu asọ eyo ụnụ ọnọkwa ya ese hei ọ sị na agha adị agha ọbụla adị echi ya bido taa bido na anyị na-emụgbu ikuku na ya a na-ejide ikuku n'aka asị m unu deme
O nwere ihe na-emedụnụ. O nwere ihe na-emenụ. O gịnị na-eme? Hey, o ji ọkụ azụ egbe. Hey, o ji ọkụ azụ. Egbe! Ole ihe ọzọ na-ekwu mgbe ụlọ sekwu. Eze nwunye m bedebe ebezina ibega akwa ntụ ọ dị mma ka ya alụ ibegide akwa dịka ndị na-enwere olileanya ịnụgo bedebe Chineke nyere nwatakịrị ji abana ga-enye ebe ọ ga-eji gwupụta ya. Chineke nyere nwatakịrị ji abana ga-enye ebe ọ ga-eji gwupụta ya. Ayale ịkwa aka tiela ọkụ ka akụ ozugbo bedebe ngwa bịa ujukunitie ozugbo ọ bụrụ na ihe siri esi ghere eghe mgbacherekwanụ ọ na-abụ onye dị ihe mmadụ ọrụ onye ọgụ na mma onye dị ihe mmadụ agha onye egbe na
akwa ya o nwere ihe na-eme ebe ọ bụ na ejije echechiri gị n'ụzọ ị na-aga aga nekwa gị nwanne esigo gị si gị esi gị ọ gbajuo dọrọ were akwụkwọ ndụ akwụrụ ya n'ọnụ o nwere ihe na-eme nna sanyere m akpa gị ọ gbajuo dọrọ gị were akwụkwọ ndụ akwụrụ ya n'ọnụ unu ya eje agha lata agha ọ bụrụgodị igurube mmadụ chere unu n'ụlọ unu ya egwusisi ha niile na-alata sija Woko Ashinondo nada Awaya Ashenye kabendo mwa Ejekwe bendo mwa Ekamado kwa Ano hokwa Nama negwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Wata netope kwa ham Ogwagwe kamado kweje kwe Wata mado wana moko breko mwasane mwani onu shigeje Kawalume Woko Ina kwa hanu Ojobo Jaya na malibu olefu Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Oyana mamiye Nashe kwa nata hoye buluso Okanga Nashe kwa nata hoye buluso Onyo jawa moku Ogwagweje Ogwagweje no kubendo mwa Wabe Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Ogwagweje no kubendo mwa Okanga akọdị ọkwa ọja walụ nwayọ bọsa ama na-atọ n'okporo na-eme mmanwụ na-agwa m ya na m anụ bọsa anyị na-eme mgba ndị n'obere nwere ọkpụ aka na-eme ndị be amaghị ife njide obodo ọrụ famili a na-egwe gbanwuchi ikiri aka
Mbata. Mmiri a na-ajụ m jụụ n'ụkwụ. Ọ na-arị m ka mmakpu ihe n'ime ya dịka azụ. Ahụ ajụkwanụ m oyi. Mba na oge adịghị ka anyị sasị sọ ụkwụ, anyị mechazi anyị bịa sasị ahụ, wepụta oge saa ahụ. Anyị samara naanị ụkwụ. Anyị sasị naanị ụkwụ. Eziokwu dị na Azụndụ, mbata. Azụndụ, mbata. Nsogbu dị. Ka nchi n'ebe a pụọ ugbo, ka nchi n'ebe a pụọ.
akwa ekwuru m ya ihe ka awụ ụzọ nwụrụ anwụ ele ebe anyị ga-aga ugbo aghọtakwa m ihe mere ụzọ agbaala atọ kee ka anyị na-eso Ụgbagụ mbata anyị eruola ala ndị mmụọ ma ọ bụ na anyị nọ ya nso azụ ndụ cherekwe ele ihe mere jikwa ụdị ụka ihe m ji ekwu ya wụ na ihe egwu na ihe ịtụnanya na-emeri oge anyị batara n'ọhịa bịa iwu onye gosi onwe gị ị ga-ata ahụhụ anyị ga-egbu gị ikuku ịbịa n'oge adọsikwa n'agha anyị na-aya ha lụrụ n'isi ihe agwọdị ara tọrọ gị nakwa mma uwe ikuku ịbịa nnọọ n'oge ikuku ịbịalụ ikuku daalụ nekwa ezi sonim Ụgbọgụ mbata osimiri mbata o ruola ngwanụ gawa obi dị m ụtọ na m mechara chọta gị ọ dị m n'obi gị nwa ka m na-eche oge niile mana ị mara m ọfụma ị mara ebe m si ebe na-afụ m n'anya ịfụnanya o nwere nwoke nọ na-ama na-ata masịrị m otu ihe gị si masị m eziokwu Akwaeke onye nwe m igwu egwu na-amasị m rinne eziokwu ma mụnwa o nwere nke m ga-agụrụ gị kịta megụrụ m ka obi dị mma Kedu ihe na-esogharị m n'ike ka ijiji na-eso ọnya ọ na-enube na nche ịnụ di inube na nche ịnụ ọdụm Akwaeke ka m gwa gị Akwaeke ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ Akwaeke abịara m ịzọ gị ịzọkwa m biko onwe ka si kwata gị na nna-ada mmiri nna-adagodu mmiri nna m nwere ọtụtụ ndị nchekwa ga-azọ m Akwaeke ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ ụkpana ụkpọkọ gburu
ntị siri ka ngwụkwa gị Akwaeke onye ahụ ị chọrọ ịlụ ọdụm. Akwaeke onye ahụ gị mmadụ ọ mmụọ. Akwaeke mepe anya ọ mmụọ. obodo anyị ama na-atọ okporo nọ na iru uju. Anyị nọ na-eru uju maka anyị etufuela ọtụtụ ụmụ anyị. Ada m nwaanyị na ndị soro ya wee gaa ije di na ụmụ ikorobịa ndị chọgara ha onwekwanụ nke anyị fugoro nwere nke anyị fụ ya ka nsị ka mkpọ ọnụ ka mmalụ ifu n'ụlọ gbasara ya ka anyị tụkọrọ ya na alụ kedu ifu n'ụlọ. Igwe o nwere ife nchọrọ ikwu. Onye ọkụ azụ jee na mmiri tinye mkpo ya ọ bụ na azụ abatara na ya ozugbo ọ bụ ife ọ pụtara na azụ adọrọ na mmiri a azụ nwere ike si n'aka nri maọbụ aka ekpe gbabie na mkpo ya. Ya bụ na ife na-ekwu bụ na anyị ga-eweriri ndidi mmadụ ka ndị a jere ife ga-esi na njem ha wee pụta ụzọ ahịa. Igwe ọ gị na-ekwu otu a ka bụkwa uche m o. ị na-ekwuzikwa ihe okwu ka ọgaranya ọgaranya nwee uche nwee akọ. Ka njụ anyị kedu onye jenugoro n'ala mmụọ lata zaa ya. Igwe alụlụ a ụzọ ahịa tụpụtara ọ dịkwanụ mma maka na ndị be anyị kwuru okwu si na onye ndidi na-eri azụ ukpo. Ka anyị nwekeneli obele ndidi ka anyị chelekene ikekwa ndị nna nna anyị ha bụ ndị mbụ na ndị egede nwere ike inwe ọmụ iko wee kpọnata ụmụazị a ka anyị chelekeneli igwe adị eji ọsọ alacha mkpịsị aka maka ijekọrọ ife abịa n'uko ebe ọ bụ na ikuku mbụ eze mmụọ kwadoro njem a ụmụaka nchọgalụ ndị a njebelụ enodi ebe ọ kwadoro ya anyị nwelile olileanya na fa ga-anatalele onye che na uche anyị ga-efe ga-anata. Ọ dị mma anụgo m ife unu kwu na-eme ntụ unu si kwu ka anyị lee afe ndidi ma malụ na amalụ na anọ ọzọkwa n'ume ya. Ọ dị m mwute n'obi nke ukwuu lebekwa n'ilulu anọ ọzọkwa n'ume ya.
m mwute n'obi. Ulua ama mwenye ulua ichikwe naka ichikwa aka mbata Agụ ama mwenye ulua onye elekwe na onye ọwụ Ọdụm ejiji ntị ike ga-esoriri ozu wee na Gụnwa Ọdụm ka m gwakwa gị abịara m iwe ihe wu nke m wepụ aka ebe ọ nọ ị na-aka anya dinta sị m ị na-aka anya ihe a bụ ala ndị mmụọ onweghị onye bịara ebe a na-eji ndụ ya ala a ma emesi gị ike ka m gwakwa gị Ọdụm awụ m ogbu agụ o ji aghụghọ gbuo agụ o ji aghụghọ gbaa ọdụm azụ n'ala mmanya akpụkpọ were akpụkpọ ya kee ndị eze were anụ ya kee maka oriri ka m gwakwa gị Ọdụm egwu ọ na-atụ afọ bute ụzọ mbanụ nke a ihe mere emenụ anyị enweghị agụ n'obodo a so ụfọdụ m ka anyị nwere ọ bụ mmụ ihe anyị na-eme anyị weta mmadụ dị ka ụnụ anyị ewere ha mere ihe egwuregwu igwutego egwu a na ngige m ama ememela gị mbanụ Ogbuagụ elekwe ya na-atụgharị egwu chọrọ egbupụ ya ewetakwala egwu ndị mmadụ n'ala ndị mmụọ Ana m ahụ gị gịnị mere ebe a azụ ọgbọnkụ bịa ka nshi n'ebe a pụọ ka m pụọ n'ebe a ndị ichie na ndị nwe m asị nka mkpọ ọnụ kọwatala ụnụ na ọnọdụ anyị na ugbu a n'obodo anyị a enyere m ọṅụ ọ bụrụ m ife mwute na ife na-eme n'oge dị ka oge a unu malụ nke ọma na ada nwaanyị bụ akwa eke na onye ọbịa bịa dulie ka ọ nụba anyị na-amara onye ọ bụ na-emesi chọpụta na ọ bụ onye mmụọ
ụmụ ikolobịa anyị wee lụọ arụfụ ụka kwue na fa ga-afụ ntọnana so nwoke anụnwa bụ onye ọbịa kpọrọ ada nwanyị mana ọ gaa na nkwa izu one na one ọ gaa n'ogologo ụbọchị mana o nwenụrụ ụka isi nụ ma fa dị ndụ ma fa nwụrụ anwụ o wee bụrụlụ m ife mwute wee na-ekwu na ya esi ntu a na-eru uju gba nkịtị negodu eze nwaanyị nwunye m uchichi ọbụla ọtọ n'akwa ọkwala akwa ọlọ nlọ ọbụla ajọ nlọ wee na-asị n'ọnya ka nsị ka mkpọrọ ụnụ maka na anyị ya na-ebi ndụ anyị ka ndị nwe obodo na-ebikọ ndụ anyị ka o ya esi kwesị onye ọbụla n'otu n'otu erudebe na uju a n'ọbụ ka anyị gbaa mbọ kwadobe ka anyị kwado tanụ ntụ ya esi mee mmemme akwamozu fa ka anyị wee nwee na ike ma ma ya elozi fa ọ karịa a sịkwa na isi ya egbu ogidi ya egbu ogidi na nke ya na-egbu ogidi gbuo ogidi ọgbakwuo ya onu anọzikwanụ m ya anọzi m ya na mmanụ atọ okporo anyị atọla iru uju ka anyị mee na ya ka esi eme ya ka anyị wee nwee ike chịkọta onwe anyị ọnụ ọhụ ihe a ka m kpọrọ ụnụ daalụ. ọ bụrụ na m apụghị ezu ị ga-aka m ịhapụ gị ebe a ifuo nne m ị marọ apụ m Nie, quase como
Asunto. Mbata. Oke. Gini mana ba? Asunto. Apa? Hei. Mbata. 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 Hei. Hei. Mbata. Mbata. Asunto. Kebe mbata. Mbata. Mbata lah. Mban. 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 Mbata. Mbata. Au. Mban Asundo. Asundo. Hey. Ada apa ni lagi? Mban. Asundo. Obi sigik. Angu ne bumara ne bumadu borabo. Mahye gemen. Gini. Aya biaru leba. Anga baluka ka hu na am malite njemozo ma ebe akweke na ndo tieno. Ogbago. Ebe ka ge hicho ba akweke. Ne to na ya na me. Ni mo ya. Asundo kenyi na medu ge chevole hi kuku gwara. Yolo na ebubago. Yolo. Yolo. Asundo. Yolo. Ebubago. Ogini. Ebubago. Ebubago. Gini mere ebubago ke? Ahukwa me. Asundu nsobu. Asundu nsobu di. Ikuku. Ikaku kwanaga. Atakwa namba. Chetakwa na mweze chọrọ enyemaka.
echezọkwana ebube agụ. A na-asọ mgbagbu agụ mmadụ ya Vrototo. Asaelo asala. Vrototo. Asaelo asala. Vrototo. Asaelo asala. Ebubagu nechago. Ebubagu nechago. Akweke. Quick. Oge a na-ebe akwa anyị ga-esi ebe a pụọ ugbo. Agụ ike agbụgbọ ka mpụ Agụ biko Voto!
Igwe, anyị na-ekpe ekpere ekpesi ike ka ị nọrọ anyị ogologo ndụ n'oche eze anyị nọ. Anyị bụ ndị odibo nọ ebe a bịara ịyọgụ biko ka ị were nkume tinye n'obi, were obi dike gbaa mbọ ribe nri. Anyị chọpụtara na ị na-ebu ọnụ, ndị bụkwa n'ọgwụ. Anyị bụ mmadụ, anyị abụrụ mmụọ. Igwe o bidogokwa metụba anyị, metụsiba anyị ike na mmụọ ma na arụ ọnọdụ anyị nọ kịta. Biko ka ị gbanwee. ụzọ ya daalụ ogologo. Okwu ya amaka. Anụgo m ife niile unu okwu, mana unu ya ama na ọ dịrị ofele ịnọ ntu a ofu mkpụrụ akwa enwe efue n'ọkụ. Igwe, ife eji amakwa nwoke bụ ka o si edi ma ife ike dakwasị ya. Ife gbasara akwa eke o metụrụ anyị niile maka na adaeze anyị ka ọ bụ, mana anyị ga-atọ n'ibe akwa alịlị maka nya bụ ife anyị ga-eme bụ na anyị ga-ezukọ nye onini maọbụ ọkwụkwa a na-akwa ndị ike, ndụkwa anya kwa afọ etu a wee nye fa lụzọ maka fa anya bụ anya na-agakwa n'iru. Daalụ okwu Igbo, okwu onye amamife. Aṅụrị nwe pụrụ iche bụ na ọbịbịa unu na ọ mịtara mkpụrụ nye m obi ụtọ, maka na o gosi m na nka nwee ndị arụmala iferi nne, ndị nwe ọgụgụ isi site n'isi awọ amamife. Na nsogbu dịkwa ọlụ n'umo. Gịnị bụ nsogbu a? Eze nwaanyị nwunye m, ọnọdụ dị ntu a o metụta gị eri nne ka nọ n'akwa alịlị chichi na ehihie na abalị. Wee na-ajụzi unu nnụrụzi ọmalịcha ndụmọdụ a unu nye m wee welu kpofue ya nwee ga-eji nwukwu ike kpofue. Eze na ndị ichie m, ekpebigo m na anyị ga-akwụ ụmụaka ka o si kwesị ka e wee nwee ike lụzọ ajọ ife nke adakwasịla anyị. Mana unu mana omenala anyị ka o si dị na amana atọ a na ụmụaka na-akwa nne na nna fa, ọ bụrụkwanụ nna na nna fa ga-akwa ụmụaka. Wee na-ekwu dịka igwe amanatụ okporo, ọma dị mma na mụnwa dị ife a ga-anọ na-akwa ofu mkpụrụ nwa ofu mkpụrụ akwụ nwe. Wee na-asị na mmeroni na ikwu nne ebe ọsọ na-abụ chụba onye ọgbana
Nlu ekwu nne m ga-anị ya mkpụrụ ụbọchị saa dịka omenala anyị si dị. Unu wee nwee ike dozie ife gbasara akwamozu na ini ụmụaka dịka omenala si dị. Ụzọ ahịa Igwe biko ana m ayọ gị, ana m ewelu ọfọ m na-ebunye gị na ndị ichie m niile azụzugbe ka unu gbaa mbọ fụ na-enye ụmụaka ezigbo akwamozu dị mma. Avaji onwe fa wee chụọ aja na amana atọ ga-emelu omenala anyị isi. Mgbe unu mesikwara ri ya izitere m ozi enwe ike chi ya taa wee na-emebekwa anya n'ife gbasara ntọ na anyị. Amara mma nkwute ya ekwutekwanụ m ya. Igwe anyị anaghị ihe ikwu. Ọ dụrụ mma ka ị nọrọ fujuo anya wee fụ ebe a na-eni nwa gị. Igwe ọbụla ada eme ya. Anyị nụkwazi n'otu omenala si wee dị na ị ga-eje ikwu nne gị n'abalị saa mgbe a ga-eni ụmụaka. Nkwa anyị na-ekwe gị bụ na anyị ga-efi aka n'anya fụ na eniri ụmụaka otu omenala mana atọ okporo si wee dị. Emesịa anyị ga-ezitere gị ozi ka ị wee natabazi ka ife gawakwa otu esi aga na be anyị. Gaa n'udo. Udo dịkwala ọnụ. Udo dịla ọnụ. Nebedi. Ana eje onye ahụ eje. Ana eme na ọbụ tadro. Ogene na-eme. Nwezo na-efu dị na mba. Hey! Na-adị ekwu ya ekwunu. O tibi ya ha. Onye nwara nke oriri ya gbuo. Onye nwara nke iriri gbuo. Ejide Nweze aka ya agbaji oji nwata weliri aka elu. Aka n'omi ya oge wetu aka. I guess get a chicken ozi. We are no work upon the guy. Owago